Hey, na ụmụnne m, my people, especially to those of us, the 86 set na Aglo Boys. Hey, ọ dị egwu, ọ dị egwu. Ọ gịnị tụpụrụ arịgharị ife nka? Ma sị gị na mụnwa amarọ ife na-eme ife a. Ọ bịalugonu mụnwa na akọ na uche banyere ihe na-eme n'oge a nọ na ya. Maka ihi gịnị? Na Chineke buturu m ọgbụgba ndụ ya. Nke a bụ personal experience. Chineke ibuturu mmadụ ọgbụgba ndụ ya. Ọgbụgba ndụ bụ covenant. Covenant bụ agreement. Or a personal relationship with Chineke nke Abraham, Isaac and Jacob. Ọnya bụ onye kere ọchịchịrị ke ihe. Ya kere ihe niile kere eke. Ọ dịghị ihe kere ya. Wee sị mụ na gị bụ ụmụnne. And to ndị 86 set. But to onye ọbụla foziri vidio ga-enwe ike ige m ntị n'onu asụsụ Chineke nyere nne mụ na gị. Our mother tongue bụ vernacular Igbo. Wee sị na akwa nke anyị nyobatara anya na our group of 86 na WhatsApp. O wee bụrụ Sunday Ụkpaka. Agrisia. O wee bụ Sunday Ụkpaka bụ onye asị nwa ụnụ na Disemba nke garafu aga. Na-asị Sunday nke a mụ na Agrisia na-akpakwa nkata ahụ. Mụ na ya nwee ka esi akọmuniketi ndị na-agbanị ka nsị ka m hapụrụ ya ozi nke mmụọ ka m zie ya ozi ndụ. Mụ na gị onweghị onye amaghị okwu Chukwu nke ndụ. Mana anyị nwee ike aya ya ma n'eziokwu na okwu a bụ okwu Chukwu nke ndụ. Aya ya aghọta na okwu a na-asị n'okwu nke ndụ. N'okwu nke ndụ n'eziokwu. Maka ọ bụrụ na Chukwu emiti ha ọgụ n'ụzọ, ezu ha ọgụ n'ụzọ, ma ọ butuoro gị onwe ya ọgbụgba ndụ ya, ịma mma. Mụ na gị ama mma. A na-ejegodo anyị na-eje na ibe anyị na-eje. Ma ọ bụ ka anyị so na ndị na-ejenu. Ka a gụnye anyị na ndị na-ejenu. Onye ahụ nwezie ka o si dị ka o so oketa oke ma ọ ka abịakwa ya. Ma ọ bụ onye eme mmemme ka ụmụ ya eme mmemme ka ndị ụka wee bịa. Anyị na-eme n'ụdị ndị otu ụka. Mana onwe ihe dịka Chineke ịkpọ mmadụ oku, izu mmadụ n'ụzọ. Ọ bụrụ dị isi ka oke na nke a mara ka m chọrọ ije gụọ akwụkwọ wee bụrụ. Kedu ka mụ na o si mara na nke ahụ ị chọrọ ime ego akwụkwọ wee bụrụ wee bụrụ na ọnya ga-enye gị ndụ, ogologo ndụ Chineke kwere anyị na nkwa n'okpuru anyanwụ a. Mụ na gị na-abụ my father, anyị niile masị anyị masị etu o si ede our parents. Many of them onwe nke abụghị millionaire. They are all millionaires. Onwe nke etigharịghị zọta ụzọ fa zọta onwe fa wee nwee nyebe ego. Mana how long ka a nọziri n'okpuru anyanwụ a wee nwụọ wee rapụ. So na ọ bụrụ ihe banyere mmadụ isi na ya ka ọ gụọ nke a bụrụ nke a ka o mee nke a nweta nke a ka ọ dịrị ya otu a. Kedu ihe Chukwu kwuru na ndụ onye ahụ? Onye ahụ ga-amarịrị ya wee mee ya. Ọnya bụ na inwee ndụ ya ka ọ na-adị mkpa ka mmadụ ọ na-adị. So n'ihe njekwuru ihe anụnwa bụ nke a bụ ozizi ka ozi ife atụ ihe dakwasara mụ na ife a mfụ kịta abụrụ obere ife. Sunday Ụkpaka mụ na Agrisia na-akọmuniketi na-ahapụrụ ya okwu dịka m kwuru na mgbe okwu nke mmụọ na Chineke ebutugokwalu ndị Igbo ọgbụgba ndụ ya. N'ọzọ onye luo onye jee salụzia ya. Ebe ọ bụla efuru ya bụ oke ife na-enwu enwu ije salụzia ya wee sabata butuzie dị ọgba ndụ na be nna gị. Na ọ bụrụ gị bụ diọkpara ma ọ bụrụ gị bụ onye Chukwu mee diọkpara. Enwe ndị bụ diọkpara n'afọ nne ha mana onwe onye Chukwu na-eme diọkpara.
agrisi a ana m agbara ya ama na-agbara ya ama n'ezi ozi ụfọdụ na-ahapụ okwu ụfọdụ mana ọha abịa all the time, ọha abịa online all the time, mana nzisi ndọrọpụcha ihe ọsị m thank you. Mụ na ya dị na mma na adịtọla agụdo onwe ka anyị si afụ mmata mgbe mmadụ na-etigharị ọ bụrụ na ọ bụghị Chineke aka m etibata n'etiti ọnwụ, aka m abụ onye nwugoro anwụ mgbe ọfụ anyị mgbe very gentle man and a good person. Ọfụ m mgbe ọfụ anyị etu ọnọdụ n'akụkụ na-ekene were nwa ya na-ekwu na Lagos. Anyị nwa mgbe mụnwa m ekwu okwu ndụ achọ ndụ ka anyị bụnụ, mana n'ezie n'anya anyị nwabụzi ndị nwere ndụ ya eketakwa n'ala eze Chineke. Adị m sure ikwesịrị ịdị sure, o kwesịrị ka anyị dị sure. So na onye bụ ihe a na-ekwu, onye Chineke kpọnitere n'ezinụlọ efu na onye a ji light na oji ife igenie ntịnị anyị egene ntịnị maka egeghị ntị a o mere ife n'ezinụlọ ebe nsi wee bịa. Aha na-enegoro anya onye ahụ ege ntị bụ onye afụgodoro ji ego, onye ejighị ego taa nwee ike echi ojide dịka ọ dị taa. Onye ji ego onye yesterday nwee ike echi ọma nji. So n'ihe banyere ihe ụwa abụrụ ife eji ekpe ikpe eji aja ọjị, ihe eji ekpe ikpe anyị eji ekwu okwu, mana ịnepụ anya na ebe Jizọs nọ asị na amụrụ ya na ụmụ anụmanụ ma ọsọ ọnya na parents ọsọ ebu ya n'afọ wee gbagatu mba ndọta n'agha ọnọdụ ọjọọ dị iche iche Egypt. Ndị bụzi parents esi n'aka ha wee wedata onye dịka ya bụrụzie ogbenye ka mụ na wee bụrụ ọgaranya. Ọkwa na aya Chineke na ọnwụ o kwesịghị ka ọ dị anyị ada aka anwụ dịka m kwuru na mbụ, kama o kwesịrị ka Chineke fulfill our days on earth dịka o kwuru. Ọ gwalụ Noah after the flood na ya ma mkpochapụzikwa n'ụdị a and na mmadụ ama nnọzi ogologo ndụ dịka Metusela dịka ndị dị iche iche nọrọ 500, 800, 1000 years. Ịma na arọ one Noah nọrọ. O wee sị from Noah after the flood na o nwezi onye ya nọkarị 120 years. Na o nwere onye at least na mmadụ ga-anọ 120, mana 120 ahụ minimum ọ bụ maximum. O nwere ndị nọrọ 145. Job ha Moses nọrọ ndị nọrọ nụrụ nne. Even Joseph nọrọ n'Egypt. Joseph nọ n'Egypt 110 years. Ọkwa onye nọ n'obodo amaghị Chineke nọrọ 110 years. Odo na Akachukwu dị ha n'arụ. Akachukwu dị ha n'arụ. So mana ife m na-ekwu okwu ya wee bụrụ na mụ na gị na-abụọ may the soul of this brother be departed and this brother Sunday find his eternal rest and peace. Nke a bụ my greatest wish. Mana mụ na gị onye na-amazi ebe a na-ejedebe ọnọdụ onye anyị emene ka mmadụ kwuo ka mmadụ, but nke dị mkpa dị oke mkpa bụ ife ji dị m etu a bụ na mụ nwa na agrisi a na-akpa nkata. Mụ na agrisi a na-akpa nkata na-atụnyere ya okwu na-abọ n'eto ọgwụ ya na nekwa. O kwesịrị ka anyị dị ndụ and gịnị ka anyị ga-eme wee dị ndụ a? Ọ bụrụ ọnụ sọsọ gụnụ ọkwanụ mụ na agba ụka. We are the temple. We are the church. I nwezie a meeting place or assembling place. Ọgbakọ ya obi ebe anyị kwesịrị na-ezukọta na obi ndị Igbo nwere obi bụ palace nọ ebe ndị Igbo na-ezukọta wee ka anụ ụka karịa anụ ụka mmadụ n'ihe mmụọ kwuru nunu fee nunu Chineke gaa ọnụ mmụọ ọnụ mee ihe ọhịa na-emebu mbụnụ. Ọ na-abụ dị same ụlọ ụka a na-arụsị. Mana ihe na-ekwu okwu bụ ụka mụ na gị na-eje anyị ga-esi etu aha isi ya wụsị ka anyị jee ụka ụmụaka kwadonu ka eje ụka. Kedu ndị a akwakwa egologolo ha akwa Krismas ha ya eme nke a? Mba, ihe Chineke chọrọ bụ ka anyị si etu a wee na-ejegharị n'ime okwu o kwuru n'ọnụ ya.
ka anyị mee okwu o kwuru n'ọnụ ya, na ọ bụrụ na onwe ihe ga-azọpụta mụ na gị ma mmadụ ma onye anyị ogologo ndụ n'okpuru anyanwụ a, nye anyị nchedo, nye anyị arụ ike, nye anyị akụnụba ọmụmụ, nye anyị every good thing, maka na life is good. Ọsọsọ ihe ndị a Chineke kwuru n'ọnụ ya ga-azọpụta mmadụ. Anyị eti anyị ewepụ itinye nke gị okwu, iwepụ okwu, ọkwa n'ebe nsogbu nọ wee dị. So na ndị Chineke fụkanarịsị n'anya, o wee mee m ife m wee mata ụjọ bịa m na-arụ. Ndị mmadụ na-eti nwa ngwọ gịnịzi, agụbe nwa ngwọ gịnị meziri onye a, wee na onye ama ihe ọ na-eme n'oge enwe ka a na-ene anya. Mụ na gị negide gị anya nepụta ya taa. So wee na-asị gị n'enu ka obodo dị, n'enu ka ọ dị ka civil war na chi explode na Nigeria. Ụmụnne anyị dị iche iche ma nna ndị Kano ha etu ha si ekwukwu okwu bụrụ okwu ụmụaka na-ekwu. Okwu ya esekpụtazi ihe endangers lives of our people everywhere. Okwu ọnụ ọ bụrụ gịnị, ọ isi mgbaka ka ọ gịnị, ka ọ aggression, mmadụ ịnọ na anga, iji anga na-ekwu okwu ka ọ gịnị. Ihe niile abụ anabata ha amaghị ọgba ndụ Chineke, and ebutu ha ọgba ndụ a, ya bụ iwedata okwu ọnụ Chukwu niile wee mara ihe niile o kwuru, wee nwee ike ịga ije n'usoro ahụ, ikwu okwu n'usoro ahụ, ime omume n'usoro ahụ, ihe niile n'usoro ahụ, ka ihe niile anyị ga-eme bụrụ ihe si n'okwu ọnụ Chukwu. Baịbụl efuru Genesis to Revelation o zuru oke, mana ijeje welu New Testament sọsọ na-aga ịtọrọ atọ, nwe ebe ọ ya bụ olu ịtọkịrị, dịka ụfọdụ n'ime anyị tọrọ atọ kịta. O nwere ebe ọ ya bụ olu ịtọkịrị ka m na-agwa gị. Mgbe ahụ ịma na ndị na-abịa agwa gị na ihe na Baịbụl niile a n'okwu Chukwu na o kwesịrị ka ihe ọ bụla Chukwu kwuru n'ọnụ ya si mee na ọ dị mma ka emee ya na ndụ ya, na o nwere ngọzi si ya. A na-agwa gị mụ na gị anyị asị na ndị abịakwa ịgwa anyị ọ ka nsoro ha jebe ụka ha, ka ọ ka ọsọ ha ya eje a na eze. So onye esozi ha jee ụka ha ma nke a na ndị niile anụnwa na-eje ụka niile ha eje ọkụ mmụọ. Ọ etu mụ na gị na-abọ si aje ọjị, etu a ka ụfọdụ n'ime anyị si aje ọjị. So ụmụnne m, amarọ m ka ọ dị ma adị ọnya mere okwu a ji wee makpuo m ime. Okwu bụkwanụ na-abịa abịa, okwu na-abịa abịa, ndị okwu bụ Chukwu ka ọ ga-adịrị. Asị okwu dịrị Chukwu, ọ bụ mmadụ ka okwu dịrị. Ọ Chukwu ya ekwubini, mụ na okwu enukwu a na ọ Chukwu ya ekwubi ihe ya emenụ. Anyị mee enu m ana ọnya nwa ga-edispose, anyị propose sie ọnya ya dispose. So ụmụnne m, ọnwụ this guy mfụ taa kịta, ọnya prompt, nya motivate, nya buniri m, nya mere njesi ka m hapụrụ mụ na gị obere okwu a. Eleghị anya okwu a bụkwa ọkpụrụkpụ okwu, nnukwu okwu, mana m fụrụ ya so obere okwu. Mana n'ime ihe niile, gịnị kedu ife anyị ga-emezi ka anyị wee nwee ndụ? Ọ bụrụ ịchụso ego, ọ bụrụ ịchụ ego, ka anyị chụgba ego ka anyị zọta onwe anyị. Ịchụtazi ego ahụ ebi ogologo ndụ nkọ. Anyị ga-ebugodo ụzọ were obi anyị niile chọba Chukwu. Ana m ekwuzi nke a dịka onye ozi, ana m ekwu nke a dịka rabbinical apostle, onye ozi, onye na-ahazi mmadụ, were okwu Chukwu na-ewuo mmadụ dịka ụlọ. Ife m na-ekwuzi kịta anụnwa na mana m mechiatakwa azụ kwuo ka lachis. Mana nke dị mkpa bụ na o kwesịrị ka mụ na gị mata na milk of the part of that gospel of the Bible cannot help us all the time. Ọ ka anyị wee grow onu ọkpụkpụ nụnụ, ka akpụkpụ milk bụ potassium, ka akpụkpụ ka aka na oso eze ruo eze na eze aka before ka e wee nwee ike ịbịa ribe the main food. Ọnya ka o ruziri na the main food. Mụ na-asị na ụka ka ya na-eje ije ha na enwere the main food n'ime. Mụ na gị amakwa na Chineke anyway, ka a ghara ikwu na Chukwu nke ọbụla o nyere ndị, for example, o nwere ndị obodo asụsụ dị iche iche ka o nyere o tinyere mmadụ n'ọnụ.
skata ndị mmadụ nke o kere eke na during the time of Tower of Babel. Onye ọbụla onwezi onye na-anụ ibie den ka e wee gbasaa wee nwezie ofu osisi nwelu ngalaba dị iche iche. Then from that moment onye ọbụla onyekwa onye ọbụla ọ na-edukwa onye ọbụla maka ọnya mmụọ ya nọ n'ime mmadụ. Mgbe ahụ o kechere mmadụ tinye his breath n'ime mmadụ, ọ mmụọ ya kụnye umie n'ime mmadụ, ọ mmụọ ya na-esokwa mgbe ya na-edu mmadụ. Onye ọbụla spirit pụ ha na mmadụ aga anụ arụ agbụa n'ala. Ọ bụ ọbara gwụrụ n'arụ mmadụ ga-anwụ anwụ. Ọ bụ mmiri gwụrụ mmadụ ga-anwụ anwụ. Ọ bụ ikuku nya spirit mmadụ ga-anwụ anwụ. Ha ịtọ ga-arụ ọrụ n'ime mmadụ. O kwenya ka eji ekwu okwu nna ọkpara na mmụọ nsọ. Nya ka eji ekwu okwu the Old Testament, the writings of the disciples of Jesus, yeah, Matthew to John, and then the Acts of Apostles, were in a relation, ọlụ ndị ozi, nna ọkpara na mmụọ nsọ. Ihe ndị a bụ na onye bụ akwụkwọ nsọ niile. Ihe ahapụzi nna Old Testament. And anyị bụ ndị Igbo, anyị so na ndị Israel ketere oke na Old Testament. Our culture dị similar to nke ndị Jew Israel. Mụ na hapụ Old Testament ga-enye anyị ndụ maka ebe nsọ na iwu dị. Ọ ebe a ka anyị ga-enweta nsọ anyị ga-asọ wee nwee ndụ. Ka ihe anyị ga-enu na ya nọ ogologo ndụ fụ ụmụ anyị generation ịtọ ịnọ 120 years, I mean, ọ bụgoro 40 ka ibido ọmụma nwa. Every 20 years ụmụ adịgo matured. Every 20 years nụọ before 25 ha nụọ na nwaanyị nụọ di. Where for your grandchildren na 65 years 70, then your grandchildren eto 90 ha amụkwa ụmụ. For your great grand okwe etu ahụ 100 120 efu agbụrụ ịtọ wee ruo ịnọ. Okwu ọnụ Chineke ọ dị n'akwụkwọ nsọ. Ọ ngọzie full of age. Isi awọ dị na-abụrụ pure white and ahụ ga-adị fresh. Ọ bụkwa n'ọya ọ nsọ. Nsọ bụ ndụ, nsọ bụ ike. Ndị Igbo na-asọ nsọ. So ihe njekwuru ihe anụwa bụ onye luo onye a na-elu anya ka anyị ghara ịnwụzi n'oge elu. Onye luo onye a na-elu anya mana a ga na-etinyekwa aka na-enyekwa aka onye chọọ enyemaka n'ụzọ dị iche iche. Ọ bụrụgodu nri ọnụ, ọ bụrụkwa n'okwu ọnụ. Eji okwu ọnụ enyere mmadụ aka, jiri nri ọnụ na-enyere mmadụ aka, jiri site n'ụzọ dị iche iche na-enyere mmadụ aka. Na mmadụ ya fụ onye na-efu ụzọ bịa je dufie ya ma ọ bụ duru mmadụ dufie ya ụzọ mana ịma ụzọ mata eji si na onye isi ahụ edukwa onye isi. Onye na-afụ ụzọ ga-edu na onye isi. So ụmụnne m na ọnwụ Sunday Ụkpaka o metụrụ m amaghịzi m ihe m na-ekwu ekwu maka ihe o ji metụ mbụ na mụ na agrisi a na-agụrụ na-akpa na-agwatụ ya okwu ndụ na nekwa ife na-abịanụ, nekwa ife dị nekwa ka Chineke si chọọ. Ihe dayeti enye mụ na ugbu ndị Igbo bụ Chineke nke Abraham, Isaac and Jacob. Ya bụ Igbo Israelites. We are ịma na asị Jews ọ dịka ndị ekweghị na Jizọs. But enwe Jews kwe na Jizọs, Messianic Jews ka a na-akpọ ha. Hebrew Israelites bụkwa the archaic Jewish people kwetekwa na Yeshua na Jizọs. Jizọs bụ no European name Jesus of the Messiah. Mana Hebrew name ya bụrụ Yahshua. Anyị nwa na-akpọ ọkpara Chineke. Asụsụ enyere ndị. So na ụmụnne m olukwa mgbe anyị ga-esi na obi ahụ wee ghọrọ obi is a boy ya wee banyezie na obi is now a man and daddy a father. Na spirituality ka m na-ekwu onwekwa ụzọ ọzọ. Ị nọ na secret society ọnwụ abịakwana ụzọ ahụ echiene. Ị na-emegha mmụọ amaghị afịa arụbunagụ, na-emegha ogwugwu, na-emegha nke a, na-emegha ududo, na-eme nke a, na-eme nke a. Ọchịchịrị light adịghịzi ya. Ebe light dị kịta anụnwa bụ n'ụkpụrụ ikpe na iwu Chineke na nna na ọkpara na mmụọ nsọ. Old Testament, the entire New Testament. New Testament bụkwa ụzọ na-abụ ka ọ dị. Ọlụ Jizọs na mmụọ nsọ na ọlụ mmụọ nsọ.
mana Old Testament bụ ọrụ Chukwu n'onwe ya. For all Israel and the strangers. Ọ bụ ọsọ Israel, o kwuru ma strangers. O kwuru ma strangers. Eji kpọ ma Gentiles. Onye akpatakwa unu mụ na eji kwete na Jizọs. Ọ Gentiles. So na ọ dịla anyị. So oluene Chineke nọ n'oge ọ chọrọ ịchịkọta ndị niile si na ha bụ ụmụ ya, ndị bụ ụmụ ya, ụma na ụmụ ya, si na ha na-eje ụka na-eme nka kwete na Jizọs. Ọ chọrọ ịchịkọta anyị niile ọnụ wee dịka ugwu azịza chịkọta anyị ọnụ mee anyị bụrụ one stick n'aka ya. Ọ ihe Chukwu na-eme ihe ahụ ka iwe unu mara ama na ihe Chukwu ọ ihe na-emenụ. Onye merụrụ ụzọ adị ọzọ anywhere ebe ụzọ dịzi na ịbata na ihe a Chukwu kwuru n'ọnụ ya. Else anyị ehopukwa mụ na gị. Osisi ọbụla amịghị mkpụrụ ọma a ga-ehopi anyị na-abụ ya na-abụ mana Chineke akọwagoro m ihe ọ bụ na year 2000 ka ọ kọwara m ya sị m nọọ ihe ọ pụtara bụ na year 2000 agaba ya nyere mmadụ oge for over 2000 years. Jizọs emene 2000 years na year 2000 since ọ bịara ọrụ. O wee sị n'ozuene ebere agwụna na kịta nọọ ihe